Nna, biko kwanụ, biko nụ, ayọ ka nna ayọkwanụ. Onwekwa onye nsị akwa n'iko, nwere onye nsị afọ ọkụ na nwere onye nsị ara n'ọtụ. Ee, na mụnwa na-arakwu, mana onye na-aranụ ya kpuchineta ọnụ ya. Ee, onye na-ara n'ọtụ a na ya abịa, ya kpuchineta ọnụ ya. Ọ bụrụ na ị kpọrọ nwaanyị wee bịa na ya abịa, dịka unu rakọrịa ma kwakọrịa, nna, unu na-akwa, unu ewere nwayọọ. Ee, n'ọkwanụ mmadụ ka unu na ya bi na ya ada n'ebe a bụrụ okwu hotel a na-ara nke nwaanyị na-etiso mkpu mkpu. Ọ ihe m bịara ịrụ, ndị ewerekwana iko kwawa m isi, isi na-awazikwe m. O nekwanụ, by this time mmadụ anyị arahụ ụra. Ee, nke nwaanyị na-etiso mkpu ayị owu owu ayị ọ ife. Kedu ụdị ife bụ ihe a? Distraction akarịa. Biko kwanụ, n'ọkwanụ na mmadụ ka m bụ karịa hụ na m ụra zuo ike. Amara m onye na-eme ihe a. Ma ọ bụrụ gị na-eme ya, biko, asịrọ nga akwa na asịrọ nga ara na kwakọrịa ma rarie, ị na-arari rarie ya ọhụ ma gị. Biko, gị na nke nwaanyị were nụ nwayọọ, werata ya onu. Ee, a na-ama ọnụ, werata ya onu ka m zuo ike, ka m nwee ike rahụ ụra. And ama na ọ bụrụ sọsọ m na-anụ ihe a, other people na-anụ ya anụ. Ee, biko nunu, ọ na-emezi m affect na brain. N'ọkwanụ mmadụ ka m bụ, mere m ebere o.